part can crazy travel. Nante about travel can you? Kita. In a hair lecture. In a hair lecture kita. Manoza mana working and the kwabo and your order. Eba again a digging obodo Igbo, Emaroso. Mana diga bogeba. What I go obodo Igbo. And you what I go obodo Igbo. Or be Mary Rovanos. Mobo Mary waving alu. Or what the queue and nearly aka. Monobo geba, Brogi eba. A ton of a tiger. Ndichori Goku Abrosiki one eba. Monon Gwandi Bruno Oku. Ingi one oge where they are Murife eba. Mana bruise or jaw. Agba here na bande pare no won survive kware no won kwoni omo aka adu akpom na phone na follow their problems one by one okere mo bi na eme ka nge onwe matakwa nke ije ka ebe n'ime na nte free ya ndị bụ unu ewere ego ha bụ na ha were ego oburu ha kpujire obodo Oyibo oburu ha kpujire obodo Oyibo oburu ha mụrụ ọrụ nursing there ma ọ bụ nwoke ọrụ ọzọ n'obodo Oyibo o digi gbara ebe a lụọ gị kpọ ebe a kpọrọ gị kpọga gị na obodo Oyibo wee mụọ gị ọrụ a Erekwa go gwa na kwu ewere karịa nke diga we buru rubbish we buru bullshit because it changes the language you know yes but must I call on ever yeah ineme ineme mgbe ino na bunu ọ mmadụ kpọpụtara gị wezi na ya mana onye a kpọpụtara gị kịta na inye gị oche azụ na siri ụmụazụ because na ọka gị mma n'aka na ntị ka nchetara gị ihe if ndị bụ na ha na-agwa gị nwanne gị nwoke a na-atụ gị hapụ that madman chetakwa na ọlụghị alụ if nna gị a na-eme gị hapụ onye ala hapụ that idiot because ịrụtawa gị ego wetabelu ego chetakwa na ọlụghị alụ if nwanne gị nwoke a na-eme hapụ that useless idiot anyị weta ebe a egbuwa ya isi chetakwa na ọlụghị alụ if nne gị a na-ebe a na-eme gị hapụ onye nzuzu garịbanụ chetakwa na ọlụghị alụ mind you mama gị a na-agwa gị okwu a ọ gwakwa gị ha na papa gị akpọkwa ya wee jee obodo Oyibo marakwa amara na nna gị akpọ ọkụ ya wee jekwa abroad marakwa amara na nwanne gị nwoke a na-asị gị hapụ onye nzuzu a na ọkpọbekwa nwunye ya ji obodo Oyibo marakwa amara na ụmụnne gị ndị nwaanyị ahụ kịta anụnwa marakwa amara na di ha akpọbe ha ji obodo Oyibo ịdị ọpọchuru ọkpọrọ gị jee obodo Oyibo mee gị nwe ọrụ ego ị rụtara ka iji agba dị gị challenge ka iji agba ya wọd ewu ego ịlọ ebe ahụ dị gị fiksiri ga-ede mma ka ihe rụtara ka ijizi agba ya wọd yara fu ụmụnne gị niile asọpọtụ ọgụ bikọs niile wetazi ife ego na mara amara na ngị nwa na onwe gị Igbo ebe ngị nwa bụ onye iberibe nwere n'ime ụlọ ahụ ha na-eyi uzu gasị onye iberibe n'ụlọ ahụ ha debere gasị printing machine n'ụlọ ahụ and ha ji achọ ka gị na di gị a na-adị na mma maka ikwebere dị gị ugwu a bụ ka inwe ike na-eweletara ha ego ahụ ị na-ese ndịrị ndị nne na nna gị na ụmụnne gị ọ ya bụ their power ha ji agwa gị na dati di ahụ bịara lụọ gị is a useless man mind you ọ bụrụ na o nwere ihe na-emepụta n'obodo Igbo na o nwere ebe na-alụ ebe ahụ ndị a manyekwa gị nsogbu a marakwa amara na ọkwa akpa gị ka a na-ede madam ọkwa akpa gị ka a na-ede ịnwụrụ na ịgba n'aka nri gbafee ya ebe a na-agba ọrụ n'aka ekpe na onwụrọkwa onye ebu mana ọ bụrụ na ị mara ọka nkọwara gị na many people mere ihe imelụ now na-erigreti ya kịta many people na-erigreti ya now ndị di ha kpụrụ oje obodo Igbo na-efile na di ha nwozi onye ọ bụ na di ha enwe ozi wọt ha na-erigreti ya kịta nke mbụ bụ ịchụbugo that man nwoke ahụ agba ọsọ pụọrọ gị n'ụlọ ị nasịrị ụmụaka ka m gwakwa gị the law of karma bụ na ị ga-erikwa uru ụmụaka ahụ jụkwa ndị niile mere ya na onwekwa eriri uru ụmụ ya ị ga-atagidekwa afụfụ ọpụrụ mgbe gị gba ego ahụ inwere ị ga-atagidekwa afụfụ ụfọdụ mebere di ha relocate ya nata na Naijiria bata na Naijiria ebe a nọrọ ebe a wee nwụọ you will never have rest nye nji agwa gị ha abụ na anamaza kọl unu you will in your life ma nweta rest and ị marịla chekwa n'ụlọ ụmụaka ahụ because na nwoke tara afụfụ ahụ ije ebe a fọk ya up ụmụ gị must fuck you down mgbe ị ga-enye ịdị ụmụazị a jụọ ajụjụ n'ụtụtụ mbụ ka ọ na-adị kasị eji n'otu kuru mmiri mana mgbe arụba ọrụ ruo n'oge ihe mmiri ga-agụrịrị jụọ ndị buru ụzọ mee na ha na-erigreti ya kịta efuru ụmụ nwoke ahụ ụfọdụ pụta ebe ahụ ọgwụ nwunye ha na nwere ya jikọ mụ na ụlọ nwere ya jikọ mụ na gị gara wee ịdị atụbụziri ọnụ ịdị arakwụzi dị nwa ọtụ for years idewezi arụ na-ebuzi agha nnukwu nwaanyị na obodo Oyibo ị na-agbaziri elu ị ga-emecha mara na ọ tụrụ ahịa ọ mgbe ọ hịara ka ị ga-ama na ọ naanị dị gị pụrụ ịnagide nwuru ya maka ihe na-enwere ya nwa owere ya na-eji ọ maka na-enwere ya nwa ka di gị ka ji eme gị bebi na-ara ọtụgharị ahụ ifuru datụ ya nọtaim efuru ndị agha dupụtere gị
ha nwee ike idukpukwe gị ndị niile ha dupụtakwere onwekwu onye ha dukpuru edukpu ihe nji agwa gị okwu a kịta abụ ka ị mara na ihe ahụ ụmụnne gị na-agwa gị na ha da agwakwa gị ya mgbe ịlụbedi anyị mgbe ị nọ na Naijiria di ga-akpọ gị je obodo oyibo ha na-enyekwa gị advice ya efe ụkwụ ụzọ ọkwa mmadụ mere gị ka efe ụzọ mana ebe ọ bụ na onye mere gị ka efe ụzọ na ijiri gbaa ya boot don't worry ọ na-abịa egbu akwụ o jighị isi wee daa o jiri ọdụ igu wee daa egbupụ igu n'elu pịam o jighị isi sụọ naanị ọ wụrụ ọdụ sụọ naanị ya bụdigote ya ka eji gbogotekwu ara m agụrụ gị ya ọ bụrụ mgbe ya bụ ruo efu na di bụ di mmadụ efu na mgbe a ruo efu na ụmụ gị a na ihe mere di gị na ụmụ gị a ga-eme gị ya hapụ ụmụnne gị anyị gịnwa bụ ndị famili hapụ na nwa ụnụ nwaanyị lụrụ di bịa kpụrụ je obodo oyibo ka anyị ebie n'ụlọ n'ụlọ na-aka ọsụ ya maka ị gaa na-ewetara gị ma ndị dọkịta ya ma ndị pasọ ya ma ndị litereti ma ntị mbọrị ka onye ọrịa ha ego nwa nke a dịrị n'obodo oyibo ọnwa m ka a nụrụ hụ ego ya ọ nwere ihe ọ na-arụ kata ogene ngaghị na nwa m ọkata ogene ọ nwere ihe ọ na-arụ n'obodo oyibo nwa m na-arụta ọrụ eji akwụ ụgwọ nwa m na-akọrọ m afụfụ ọ na-ata n'obodo oyibo ma di gị akpọ gị wee je ị nọ n'ụlọ na-ekwugheri ma nke nwa akpọ nwunye gị je ị nọ n'ụlọ na-ekwugheri mmadụ nọrọ ka edisi ivu oge ka ịbata ị ga-afụ ihe ndị ọzọ fụ daalụ ya bụ isila asaba aha ibi na-ejicha ụka anyị jebe na nke ndị katọlik ahụ ndị St. Peter ya bụ taụn ka anyị nọ ihe na this our town ya bụ inside the town ka anyị nọ na church so straight through junction a kịta bụ ebe a ka anyị ga-esi banye kịta it's a busy place bro the Hausa junction niile ụnụ na-anọ na ndị ara just na ebe anyị ga-abanye na right the road continues like this but we move like this abanye go na the area street here with the streets here with the street ka anyị nọ na here with the street here Bobby the street ka anyị na-abanye here with the street ka anyị ka nọkwa here kwefere here akọta ide odo I just can't cool down and strike the video okay I can another tight road I fear man yeah another tight road this way but we are going straight I don't know this road is straight tight road stop here how about the road yeah with the environment I have about the new sites what they call the square facility. Just want to show you the environment of the place. It's very good. Seven Street Road. Okay, I'll take a picture. Come on, video. That is the bridge here. I'm about it. Ụlọ dịgide ruo ebe anyị na-eje ka ndị mmadụ si rụọ ụlọ na-agbada then na ebe anyị na-eje bụ n'ụlọ anọ n'ihu efere ya so no ever kind of so finally ihe nji wee kaba arụ wee jegosie gị ebe ndị a bụ from ebe esi abịa bụ ka ịfụ ka ọ dị o mere gị ka butere na one bush mana nga ntị ọ bụrụ na ego dị gị n'aka beelu sọ ma na ọ dịrọ gị n'aka nke a dị isi ọ ga-emecha ọ dị gị n'aka mana ọ bụrụ na ego dị gị n'aka bịa for this property si anyị chọrọ ire ebe a anyị mejọgo sọvio ya so many things anyị ga-ebido idivide ya ebe ndị a na ịghọtago ihe ị ga-eji wee na-arụba ebe ama bụ ụlọ chifu a dị ebe a
ụlọchi and ọchị ifu amụkwa ebe a bịa ka anyị gụrụ ebe a so na ebe a nụwa dị very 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 okay so ọ bụ na ego dị gị n'aka bịakwanị ntụasịrị oge bịakwanị belụsọ ma ọ na ị nwere ya ndewo